Ọnụ ndị ọ na-aba mapụta n'ọwa mmekọrịta ọhaneze ha ebido tiwa. I'm Igbo. Actually, I'm an Igbo body. Gee m ntị, agwagbuola m unu ihe a na mbụ na adịghị akpọ ya Igbo. Ama m ihe m ji ekwu, ama m ihe m ji etiri ya mkpu, amakwa ihe m ji ada otu a m na-ada. Emegide asị na mmadụ ewuwala iwe ọkụ. Ọ mgbe unu ga-emegide ihe ofu ụbọchị nnọọ mmanya aka n'ekwentị a. Mmanya aka n'ọwa mmekọrịta ọhaneze a zụọ aka ntị na ọ ga-amata ofu onye n'ime unu n'ọwa mmekọrịta ọhaneze a ebe e wee ihe unu ṅụrụ. Agwala m unu ugboro ugboro ọ bụghị Igbo na a na-akpọ ya Igbo. Kpọọ ya Igbo. Ịkpọ ya Igbo ọnụ ga-aga adị ụtọ a. Amakwa ihe m ji ekwu, amakwa m ka o si adị. Gị bụ onye na-akpọ Igbo Igbo pụta ọdụ n'ezi n'ụwa amadị na-eche udo.